Igbo bụ Igbo, mma mma nụ. Igbo bụ Igbo, ekene m unu. Igbo ndị ọma nji eme ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, mụọ ndị ichie. Afa m bụ Maazị Chigozie Anagwu. Abụ m onye Ọzụbụlụ na Anambra Steeti. Tata bụ ụbọchị anyị ji elota ndị gbasara nna. A na-enwe ụmụ, a na-enwe ụbọchị ndị nne, nwee ụbọchị ụmụaka, nwee ụbọchị ndị ọrụ oyibo, mana tata bụ ụbọchị eji elota anyị nwa bụ ndị nna. Ana m asị na ọ ya adịrị onye ọbụla bụ nna mma n'aha Jizọs. Ana m asị ngwa, onye ọbụla, nna ọbụla ji ekonye aka na ndị nna bụ ideji ụlọ. Ndị nna bụ ndị na-agba mbọ dushio n'obodo dị mma. Ndị mbụ, ndị nna bụ ndị na-agba mbọ dushio na ngwuru ya dị mma. Ife ọma ọbụla na-abata na ngwuru ezinụlọ ọbụla na-esi n'aka ndị nna. Ezinụlọ ọbụla ghọrọ afịa, ịfụ na nna anọ ya, mana ịfụ ha na ezinụlọ ọ na-eme ọfụma, ịfụ na na-enwere ideji ụlọ n'ebe ahụ. Ana m asị na ọ ya adụrụ ndị nna niile na mpaghara ụwa niile, mpaghara Naijiria niile, mpaghara ala Igbo niile, ndị nna ọbụla, ọ ga-adịra mma site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Afa m bụ Maazị Chigozie Anagwu. Aka m bụkwa nwanne unu, onye Ọzụbụlụ. Demeno.